mmadụ kpọrọ gị bịa taa azụ ga-akwa aka abụọ that means onye nwe dị azụ ga-asa n'ahụ akwa ya maba na swimming pool gwuo mmiri gị chee na mmadụ niile sere tatu sheshi ụfọdụ ụwa ụgwọ ụfọdụ onye apịrị ha afịa ụfọdụ ikoboko ụfọdụ arụ atara ha ata ụfọdụ aha marachi meet my wife, don't you know her? All when money had a sharp one a job one no introduction. I'll be walking back up. What you going up when you got a walk issue? As a weekend now, when I'm on a below ladia mama. One a mama, one a good John Jomogajo. I remember Joe even one ebom. No yin. Ndo shebere n'ụlọ ha the man esi na window wụọ nwunye ya follow ya ahụ ya cross ukwu ya atọ na window chewere ndị ochi la room the motu man say ka ọsị mgbe n'ebe ọnọdụ ọdụ ya na-ele nwunye ya nye n'ihu ome ka smile eme ka obonu na ebonu and he cannot do anything to help the woman o wepụta isi ndị ochi agba pieces ya kụfuru ndị ochi after some months asị na nwaanyị dị ime 9 months amụọ nwa ihe ndị ohi ndị niile mụ nwa na ya ada ihe ji bịa letachara ha nwa m ndị na-ebute pampas and cartons SMA good Sterelac Nutrient Complan children wears steady my neighbor sịrị nwunye ya moto na nwunye ya mụrụ nwa onye nke amụ ha ji bịa letere ya nwa ị na-eli ihu nwa ga-agosi gị ihe eji ele nwa ihe ji bịa letere nwa osima na aromatic snap ose ọjị mmemme ajụ mba ise adọli okwuma gongon cleanser Dr. Alagbe 7 kids amba mixture muchu powder crude oil Dr. Agnes one tooth powder nkwu ojukwu ndị ya dị na-ajụ ma nwa ọwa arụsị 8 years nwatakịrị agaghị ije mpa ya pụwaga ọrụ mgbe ahụ nwatakịrị apịasuo daja ya tasitaka ya anya akpa asụ akpa gbuo okwe gị ibe gị nọ praịmarị 3 ịgwọrọ n'ala ọ dị ka ihe ụmụ m mere m last week nke m nọ na palọ na-ege news amaghị ihe na-esere last born m na nke tọrọ ya nọ nke agbabata waka thunder fire father 20 times thunder fire father 20 times God had reply you too thunder fire father 30 times silikpa na mana thunder 50 naanị m mere ụmụaka m sịrị mma ha gbapụ ezi ma wife soro kwuo na-awụ m n'ala nwaanyị ka ya ga-ata azụ ya tagide azụ bọwara m na azụ na o shiri ike ama m na my wife na-atagide the fish with the foil atagide with the foil abịa na ya dịkpa ya ka ya akụchapụ ebe na ya dịkpa ya ka ya akụchapụ ka mmadụ gwusa nwunye egwuregwu ihe kwụrụ ụgwọ ya akpa ka ya akụchapụ ụmụ fu excuse ọ na-enye m one excuse ọ na-enye m na-agbawa m obi ha na-ahapụgodi m isi awa m lebe ihe a na-arịọ gị nọ lebe isi nọ My name is MC Uncle O, the Bishop of Comedy. Ihe m na-ekwuwute gị gbaa m na 08035705812 MTN line m ekele kpere m ndị na-ege ntị ọkụkọ sisi ya na-ekwu awụ ka ihe ji aha ya kama ka ọha nụ n'olu ya ekwekwuru m otu aha m n'ọnụ ka udo dị ka emesịa nụ